Rich ọnụ nwoke ịma ha na ya erute gị ebe a na-eje ka na-eme gị ihe niile na-ezuzu bịa da anyị nna gafetewenu nna m ka ọ dị wedasa o yirotere ma mụ abụ nwoke ibu gị na keke wee jee ọmaba yesterday m fọrọ na-azakasị kọlụ 10 million 20 million 50 million nri ọka ịkụziere m nwa m nwoke ọrụ nwa m nwoke ọ mụgo fọkụnaiza ma ọ mekanik nna onye a na-achọzi igbu ma oge meruo ya ka nsị ka m kpọtara gị ya ngwa nri ọgụ na kike ka ị kụziere m ọrụ ka ya nwasokwa ịpịtawa ego kunu onye ma na ịnwa ma menwuzie na agbadago m ihe dị ebe a bụ na Yahoo ọdịrọkwa izi isi na ọmụgo gịnị ọmụgo mekanik ma ọ fọkụnaiza kwa ma bara okweghị okwere ya ọ bụ Yahoo ka ọ ga-abịa ime apị ya tara iko nsogbu adịrọ na onwe gị ede ebe a nọ ịmakwa ma ọ ga-emenwu ya ọ bụghị ikweta ka nna nwoke ihe ya emenwu ya ọ ya emenwu ama m ihe mmụọ ị ga-emenwu ya bụ ụrọ dịkwa nke a n'anya gị dị n'anya gị obere oge kịta ọ ga-arahụ ụra ụra na atọrọsịrị m ya egwu anyị na-akpọkwa ebe a no sleeping ọ ya emenwu ya ọrụ anyị 6 months ka a na-amụ 6 months a ga-eji mụọ ya agreement bụ 6 months and ihe dị ebe a m na ọ na-nsị afịa adọmshọn mana m ga-test ya test what ha na-eme ihe ga-eme echi mewe kịta atọrọsịrị my son I trust my son ihe dị ebe a na m ga-apịa ya mma 5 times n'ahụ ọ ga-emenwu ya o bunwuo ya ọ na-ebu ma egbe ọ bụrụzie ma mma mee gị na ya ọ ga-ebịa ezi nwa na-awọkwa m ahịa efugie na onye isi na ọ ga-emenwu ya onye furu mma gbaba ọsọ mgbadasị ya mee nke akụtọ mebere aka ka ọ ga-eji mee mba ọkụkọ m amụgo ehi and adị m niile na adị m bụ izogu m bịara ebe a ọkụkọ m amụgo ehi nna m ịtara ego mana asị ka m majụ okenye ọ na-amụ ya ma ị gafe gị ya na nke ịbara ahụ bụ ụra ebe a nsogbu adịghị ka m naba